ịma na nke doro anya bụ na abago ọnwa Krismas. Mana o nwere ife m chọrọ igosikene ndị be anyị. Ndị be anyị na-asị na ikwu amara ibe eziva. Ịghọtago? Ndị be anyị na-asị na ikwu amara ibe eziva. Like ndị be anyị o were some people na-adụchi umengwụ, ndị ume na-adọrọ. Ha ma rụwa ọrụ fa ma nkọwa ugbo, o nwere ife fa ya alụ. Ndị ọ nọ n'ụlọ mara ife zụrụ n'afịa. Ịghọtago? Fa bịa fa asị gị na anị be anyị anaghị eme nri, na o nwere ife aka ọ na anị be anyị na-emete. Ịghọtago? Ụfọdụ bịa fa asị gị na akọ ji na ọ dị eme, na akọ mbana na ọ dị eme, na akọ nke a nke ọzọ na ọ dị eme. Ihe bụ na onye ọbụla bezize na ịlụ ife ọbụla masịrị fa. Ịghọtago? Mana ife duru m anya bụ na be anyị a, na be anyị Nkanụ a. Ịghọtago? Maka na be anyị a bụ Nkanụ Ogwugwueze n'Enugu steeti a. Anị be anyị na-eme nri. Sọsọ ife anị be anyị na-ama mme na ahụ bụ ife na-ati ebele n'anị. Mana ife ọbụla itinyelu n'anị bụ ife a na-eri eri, bụ ife na-eme eme. Anị be anyị na-eme. Anị be anyị na-eme ji, ọ na-eme mbana, ọ na-eme ede, ọ na-eme ọka, ọ na-eme ma beans, ọ na-emekwa rice. Maka na ife m ji ekwu ya bụ na o tee narị mbido na-enye ndị mmadụ advice ka ọ na ugbo chọọ na ife unu ya na-alụ. Like oto obodo dị ọkụ na anwụ, ife niile garala ọnụ, ife niile a na-eri. Ịkpatụ garị aka, agwaghị ego na a na-ere. Ịkpatụ beans aka, nke a nọzi n'enu ọjị. Ịkpatụkwanụ rice aka, a na-agwagoro na igote ga-esicha ebe a lụọ obodo oyibo. Mana anị be anyị a, ị na-anya ebe a kịta ịfụ ife m bụ n'aka ife anụnwa beans. Ebe m nọ kịta bụ n'ugbo m. Anị ebe a niile otu isi afụ ya na akọrọ m ya beans, kọọ ya beans ọka. Ya bụ na otu abatagolo ọnwa Krismas, ebugoro m ụzọ kpacha first one. Ịghọtago? Because ebugoro m ụzọ bịa kpalụ nke mbụ na Nọvemba. Ịghọtago? Elechego mmiri nke anwa, beans niile m nwetara na Nọvemba ebe nwa elechego m ya. M ji akwadobe maka Krismas. Ịghọtago? Ya bụ na Krismas a kịta na ị na-anya ebe a, beans ihe juru ebe a niile na-anya ebe a, akwa ịfụrụ ya, anị be anyị na-eme nri. Nke a bụ beans bụ ihe sọsọ beans ka m kọrọ ebe anya na ọka o melu. Ịkọkwa rice ọ na-eme. Ịkọkwa na akpụ nke anwa ọba ka bụrụ ya kari. Ịghọtago? So ife m na-achọ ime ka onye ọbụla ghọta bụ na-enye ebe a, o nwere nke a na-ezo ezo, ị na-anya ebe a, ị afụ beans, ị afụ ihe niile a. Ịghọtago? Onye ọbụla dịsi ike na-akọ ugbo. Maka Chineke ewezuga na m kọrọ beans a m kọrọ ebe nụnwa, agwa m gịsị gị na this Krismas na otu ife niile dị tie ego, o nwere onye gotenwu ife ị na-eri. Ọkacha otu anụnwa nọ na adị m like iri mama put. So mana otu anụnwa nshi kọọ this beans na m naluo n'aba na agụ ụgwọ m bịa kpata beans nga shio erie. Ịghọtago? So ndị be anyị ọgwụkwanụ ka ọ ha m n'ọnụ, biko na onye ọbụla dịsi ike gbabanụ mbọ onwe unu, kọbanụ ugbo, pụtanụ lụba na ọrụ, na-alụta na ego. Ọkwa ife onye lụta ka ọ na-eri. Ọ ya bụ ife obodo anyị bụzi na ahụ, ife ọbụla ịlụta ka ị na-eri, owozi nke a na-enye mmadụ. Biko tinye na uche na omenala be anyị ka ọ na-adịrị anyị na mma.